Ugwuakuma Village is one of the 19 villages that made up Arochukwu ancient kingdom. Ugwuakuma Village is well known for her rich stone deposit, among other things. This video shows the rich natural deposit in Ugwuakuma Village. Ndewo. Nda gị mere? Ọ dị mma. Okay. Anyị nọ na Ndaba village anyị nọ. Ugwuakuma. Anyị bịara Ugwuakuma fụ na akpụrụkpụ ju ebe niile nọ anyị na-asị ndị ihe na-eme. O ju aka ọrụ anyị nna. Eziokwu. Aka ọrụ anyị. So akpụrụkpụ ka eji mara ndị Ugwuakuma. N'ihi ịbịa n'Ugwuakuma nke ọ bụla ị chọrọ ị ga-enweta. Eziokwu. Okay. Akpụrụkpụ a ndị aga ụzọ a na-eme ọ na-apụtakwa ka ọ na-agwụ agwụ. Ọ na-anwakwara ebe ọ na-agwụ beti ya, o nwere ebe ime eru ndị ji ukwu adịrị enweghị ike imepụ ya. Nke a na-akụ ugbu a, nke a na-ekwu nke a jarị nke ọdọ chippings nke ọdọ gravel. Eziokwu. So ndị tipa na-abịa ebe a bịa goro eji arụ ụlọ. Ha na-ego ya mgbe ọbụla. Ndewo mama. Ọ ndị Adamazi TV na-ekele. Jesi ike o. Chineke mee ka anyị na-enwe akpụrụkpụ buru ibu na-arụ na Ugwuakuma. Nke bụ na ndị steeti ọzọ ma na-abịa na-egokwa from us. Ndewo. Jesi ike o. Ndewo. If you feel Arochukwu people are lucky to have such natural deposit in one of their villages, please hit the like button.